Yeah, viewers all over the world. My name is Ogbuefi Ezeana ugochitubelu. Wholesome call. Yes, I'm an ancient high priest. Abụ m onye isi nchụaja na ugochitubelu ọdịnala temple. Anyị na-agba afa miri emi dịkwazị ọrụ mmụọ dị iche iche. Abụkwazị m onye isi nchụaja na ọdịnala Restoration Evangelical Mission bụrụ onye mgbasa ozi ọdịnala Igbo. So you can call me a priest or an evangelist, I will answer. My mission is to help people live better life. Today, no get prophetic administration. Today, ana m achọ ka m kọwalụ gị etu ị nwere ike isi wee sonyere anyị site na ekpere na aja na okwu anyị na-ekwubi n'isi ndị niile na-esonyere anyị all over the world. Ị nwere ike isonyere anyị na group rituals. Anyị ebidogo nke ọnwa June. Yes, tata bụ ụbọchị nke mbụ n'ọnwa June. Anyị ebido gị. Ị nwere ike isonye n'oge ọbụla masịrị gị ma ọ bụ oge iji dị nkwadobe isonye na anya bụ aja. Anyị ga-achụkwudo anya bụ aja wee ruo n'ụbọchị ikpeazụ nke ọnwa June. So ị nwere ike isonyere anyị distansị abụrụ ebara ya n'ebe ọbụla ị nọ maka na ike Chukwu tụrụ mba dum. Nke a bụ ofu. Isonyere anyị ihe ị niile ime bụ ịchaatị m na WhatsApp forward ya details. I was the details I needed for you in order to add you. Then, forward your 3 prayer requests, then make 2 donation to the account number. I get the vegetable prayer request not that's what I go for the police then on one. Ubosi Bazo, go one. I got you to your body. Since on this way, that your body, what I'm here, and their WhatsApp numbers only. As you all know, we don't share testimonies or we have that in the temple and social media organization but not all necessary. Very highly material. Then you can keep book private rituals. But we're better privately. You can still do that. So if you are interested in that, you can still chat me on WhatsApp. Today, I want to see what I'm showing you. Makande Yabusi Basal. That Yabusi Basal. Onye nke mbụ chọrọ ihe ozi gbasara ya, ọ na-esonyekwara anyị n'eziokwu TV. Yes. Mana ya bụ onye ọnọdụ ya adịbago njọ. And ọ maka ihe ọ bụrụ na ị chọrọ ịtụ onwe gị na-agbụ ihe ị ga-ebu ụzọ na-eme na-eprezentị na-esonye n'ekpere ọ nwere ike ịwụ 3 o'clock AM maọbụ 3 o'clock PM. Ọ nwere ike ịwụ personal time iwepụtara onwe gị. Ọ ga-enwere time iji akwụnye onwe gị n'ọkụ. Ana m enye gị simple tips ihe ị kwesịrị ime ka ị wee prezentị onwe gị ka mmụọ wee na-anụ olu gị maka na ị ga-ekwurịrị etu o si eme gị. Ma ndị Igbo na-atụ ilu si na onye ọ na-eme omume na-ebu obube. Yes, ị ga-egosirịrị na ị chọrọ ka atụọ gị n'agbụ. Ọnya ka akwụkwọ Matiu 7 wee sị yọọ ị ga-ayọta, chọọ ị ga-achọta, kụọ aka na a ga-emeghere gị. Meaning na ọgụ nwa na onwe gị na onye nọ na mkpa ga na-eprezentịrị ụmụ mmụọ na-agwa ha na ọnọdụ nọ na ya onye yọba enyebi ya. Mana mgbe ị nọ na mkpa ị na-eprezentịrị ụmụ mmụọ gị mkpa gị, ị na-eme mkpesa na-akọsara mmadụ ute adụ ị na-enete ntangible, ọ ga-afịa gị ahụ. Mana ihe ị ga-eme bụ ị ga-enwere time gị na ụmụ mmụọ ji akara ụka during your meditation. It can be your meditation hour, it can be your silent or quiet hours, it can be during your time of spiritual exercise. Agbazina nkịtị maka ọ gbara nkịtị kwere ekwe. When things are not palatable to you and you keep quiet, you are not praying, you are not doing something to liberate yourself, you are not even joining chain prayers, you are not even joining others. Yes, ọ ga-afịa gị ahụ. Nyanwa bụ simple advice m nwere inye gị. Mana onye nke a na-ekwu maka ozi ya pụtara bụ maka ihe na obebe gị aka o wutebe gị ya. Mana nke bụ eziokwu na ọ mara ebe ihe na-emesi ya eme ya si. O jegokwa na ekpere dị iche iche. Ya bụ nwa okorobịa na-ekwu maka ya, ọ na-azụ ahịa, ọnụgo nwaanyị mana ọ na-azụ ahịa. Ya bụ problem ọ na-enwe bụ na mmụọ bụ na even last month agwụrụ agwụ o nwetara the message mana ọ mara ebe o si. Ihe na-eme ya bụ na mgbe ọbụla ọ na-afụta onwe ya mgbe ọ ka na-agbara ọgị abụọ, ọ gbara ọgị abụọ n'ugwu Awụsa, ọ ka na-afụta onwe ya mgbe ọ na-asa abụ ma ezi ọ sabụrụ ya bụ onye. Ihe a na-eme ya even when over 10 years ọ sabụrụ ya bụ onye. Business gị bụzi an annex, a branch to the man whom you have served in the
So solution to your problem, mgbe nna ajụ kere nwere solution to your problem bụ ị ga-achọ ihe nwere ọkpa anọ mana before mee nke ya merụ ndị ichie na be nna ya ọjị wee kọrọ ha na ya chọrọ ka ya jee yọọ gị ya kelekwazi ọgị ya wee yọọ ya maka aka anọ ọkpakasị mgbe ya na ya nọ na ọ bụrụ na emechara ha ọjị anwa jizie na bụ ọgaga goro ihe chi ọkpa anọ ije ruo ekene ya na ihe a n'ike emebie eri mgbe mana na-ebiara kemgbe okike negoro maka ụzụ ọ zụrụ gị denụ ịkwazie ka ọ gbaghara gị na ụfọdụ aka na ịkpa ma ị na-asa ahụ ya bụ na ọ nabata ya kpere gị ekpere ị ga-afụ na ọnọdụ ga-ebido na-agbanwe afịa gị ga-ebido gaba ọ bụrụ ihe a na-agwọrọ ọgwụ ọ bụrụ ihe a na-eme ihe ọ bụrụ ọkwara ihe ya asị ka ijegharịba from prayer houses no ejegharịsị ọ bụghị na imere ihe a ngwara gị ị ga-erimenụ slave perpetually n'ebe ọ nọ maka na imejọrọ ya nke a bụ ofu mgbe anyị na-anọkwazi ọnọdụ abalị wee gosi m nwa okorobịa na-akụ ọta na-ebe akwa mgbe m na-ajụ gịnị kpatara ya o ji akụ ya bụ ọta na-ebe akwa wee gosi m na ya bụ nwa okorobịa ọ dị ebe around 45 years na ọ nụrụ nwaanyị na nwunye ya mụtara ụmụ ịnọ amụgwọ ụmụ ịnọ mana ụmụ ịnọ ahụ ọ mụtara ndị nwoke ọmụọ nwoke ya anwụ ka izi ọ mụtara ọmụdọtụ nwunye tụrụ ime ya nwa nwoke ka ọ bụ amụọ ya ka bụ stillbirth amụrụ ya ọnwụrụ na nwunye emechaa tụọ ime ọzọ mụkwa ọzọ ọ bụrụ nwa nwaanyị ka nwaanyị anwa nọ nwaanyị a na-ekwu okwu nkịta nọ ebe 7 years now ọ wee mechaa ka nwunye edukwa ime ọzọ nwa ọnwụ ọzọ ọ bụrụ nwaanyị ka nwaanyị anwa nọkwa wee mụọ dị last one ọ mụrụ nwoke nke nwoke awa nwụrụ afta ka amụchara ya oruro 6 months eji wee mụkwa nwoke ahụ so ihe ọ pụtara bụ na and since ahụ ọ mụsịziri nke a ọzọ abịa bịara ka esi wee tụọ anya o nwere simple thing ihe eme ihe na-eme ihe a bụ simple thing kwesịrị ime maka na ọ bụrụ na imeri ya ọ bụrụ na nwunye gị atụkwa ime ọzọkwa pụtakwa nkwụkwọ ya nkwa so ị na-ahụ na agbagharị nwaanyị na afọ ka nwode woman na-ejegharị ekpere mana ihe abụrụ ihe bụ solution to this problem, this particular problem bụ ị ga-ejebe na ndị ichie gị nwoke yes ị ga-ejebe na ndị ichie dị na be nna gị ọ bụrụ na iruo na be ndị ichie dị na be nna gị mere ha ihe oriri yes mere ihe oriri gwa ha kọrọ ha ka ọnọdụ usi wee dị gwa ha na ị chọrọ ka ịmụta nwa nwoke ịmụta ya ka ọ nọrọ yes ihe butere ya bụ ihe bụ na-enwelu ọfọ emebi na be nna gị ahụ ihe butere nsogbu ọ bụrụ ihe ọ ga-abụ isi nọ ka ịmụtaba ndị ekpere ma ọ bụ ụmụ ihe na kwuru mesịrị ihe na-ebe ọ kara eme last time ọ nụrụ ọrụ ezinụlọ ọkara ọkọntinu ọ bụrụ solution so ihe ị ga-eme bụ ije emerụ ndị ichie ebe nna gị ihe oriri gwa ha ọnọdụ gị akwagụkwọ ogbe mechie chụọrọ ha wee gwa ha na ịchọrọ ka nwa ọzọ nwunye gị ga-amụ ka ọ bụrụ nwa nwoke and amụcha nwa nwoke a ka ọ nọrọ yes ọ bụrụ na amụọ nwa nwoke anwa bụrụ na ime ihe a m gwara gị tụ n'oge na-atere aka bido kịta wee ruo Disemba na nwunye ga-adị ime ọzọ ada ọmụọ nwa ya amụọ nwoke mana amụọ nwa nwoke anwa echefuna na amụcha nwa nwoke anwa na ị ga-akpọkwa nwa a jee na obibi ụlọ be nna gị gị na be nna gị kene ndị ichie wee kene efa maka ihe ha mere bụrụ na ime nke ịfụ na ya bụ nwa nwa na-ebu nwoke ndị ọzọ ịmụtagoro mbụ anyị ebuzie nọ ya nọ yes ọ bụrụ na ime nke ị ga-afụ ifie ọ bụrụ ihe ị ga-eje na-agbagharịrị yes ọ bụrụ ihe ị ga-eje na-agbagharịrị nke ọzọ osi nke ịtọ m nwetara bụ anyị na-anọ ọnọdụ abalị na-ajụkiri ihe ha ga-eme na o nwere ọtụtụ ndị na-esonyere anyị mana ha nọ n'ime ha na-akọ ọtụ ụfọdụ nọkwa ebe tara aka ha enwe okwute ike ibisit temple but the most important na anyị anyị na-ajụ bụ kiri ihe a ga-eme ka ha tụọ ndị dị etu a na-abụ yes ka ha tụọ ndị dị etu a na-abụ o nwere oge bụ nwa okorobịa na-esonyere anyị ịnụgo nwaanyị 8 years na nwunye ya atụgoro ime mana ịma ihe ime o nwere ike ọ bụrụ na ichefuo na mana mmụọ anaghị echefu
nwere ike ichefuo na mana mmụọ anaghị echefu. Yes, ichefuru nwa agbọghọbịa ike ikere ime. Ọ yọrọ gị ịkarịgo 12 years now. Ọ yọrọ gị ka nwa anwa ọ dị ime ka a ghara ime ya abort. Ma dị iche ọnwụ na a ga-emeriri ya abort because ị na-akọnsida ya reputation a family wee mee insist na a ga-emeri ya bụ abortion. Nke bụ eziokwu bụ ana ya bụ abortion ahụ emere n'ọkwa akụ were emeri ya bụ abortion. Ya bụ abortion ahụ emere ka ji nke nwaanyị ahụ mere ya bụ abortion. Ya bụ abortion ahụ jie n'ọnọdụ na ya nwa na onwe ya n'obodo na ya amụtabara. Gị nwa na onwe gị kwadoro ya ji ebe abortion na ya bụ the last option ị nyere. Nyere ya option ọ bụrụ na ịma anụ ya kama ya mụọ nwa ị na-take care of, nyere ya option. Mere insist na ọ ga-terminate that pregnancy. Na ọ terminate that pregnancy. Kịta as we speak, ya nwa anụgo dị mụtara nwa. Gị nwa na onwe gị anụkwa na nwaanyị nke gị. Going to 10 years na ịmụtabara. Ihe ị ga-eme solution to gịnị ya na-abụ ịmụ nwa n'ebe ụnụ nọ. Nyanwa ịmụ nwa na be di ma ọ gị nwee mụta nwa na nke gị. Unu ga-ejere na-acha na ga-abụ alụ. A ga-pitch the spirit of that particular onye ichie na-acha ebe ụwa terminate. Maka ka ndị na ya na-ajụ nwa afụ ka obere nwa na-eso ya bụ nwoke a na-ekwu maka ya. Mana ọ na-ebe akwa na nwunye ya amụtara nwa. Nwunye ya na-akpagharịkwu ka nna afụ ka nwunye na-ebugharịkwu galọn. Na-ebugharị galọn mmiri nsọ. Mana ọ bụrụ onye nwa bụ solution. Ọ bụrụ na ịla ike ejebe ebere mmiri esi niile ga-eje ọma bụ solution. Tolu solution bụ chọbatatụ nwa agbọghọbịa nwa ikere ime about 12 years ago. Ịchọta ya gịnị ya ji ekpụ alụ. Nwa a na-akpụ alụ ka nwatakịrị a nwa nwoke a na-afụ na-esogharị ụnụ ka ọ kwụsị iso ụnụ. Ọ bụrụ na ọ kwụsị iso ụnụ ị ga-afụ eme ya appeasement dị na ya ka mkpụrụ obi ya nwatakịrị a wee nwike wee naruo na nkwu. That is the only solution. Ọ bụrụ na ị mere ya ebe ọsọ gị na-eje ọsọ na-eje na Amerịka, ijego Amerịka ahụ asịrị nwere ihe afọ na-eme ụlọ mana tụzie na-atụ ụmụ amụ. The problem ụlọ karịrị health solution. Nwere ihe dọkịta na-echọ ya agbụ n'ụlọ enwere nsogbu mana gị na-ejizi nkịta ọnwụ ya si a young man ya nwaanyị na-anụkwu wee young lady. So it's not as if they were a medical challenge. That is the only thing nwere ike ime. Ya nụkwu alụ ụnụ kpụcha alụ a ka e nwee ike mee ihe a kwesịrị ime kpochie onunu maka nya nwatakịrị anwa nwoke a na-eso ụnụ. Ọ bụrụ na ime ihe ndị a ị ga-afụ n'oge na-etere aka na ọnụ achọ ga-awakwara ya gazie. Ọ bụrụ na gị nwa na onwe gị so na ndị nwetara meseji ya weda mgbe na-esonyere anyị na Eziokwu TV ma ọ bụ na-esonyere anyị na YouTube ị na-anụ onu a ị mara na oge eji ejitọ gị na-agba erugo maka na enwere ihe kpatara oji a ji wee daa. Maka gị nwe onye na-esonyere anyị ọ na-amasị gị ị na-alụ gị na-asị kedụ bụ onye ga-enwe chansị ma ọ nwee ohere ịbịawo na nwa akwa ị na-eme. Mmụọ ejigo maka wee ebe ka ezi egosi ya ime ihe ndị a gwa gị mee shall be well with you. Let us pray. Ekwem na Chineke. Ekwem na ọ dị ihe siri gị ike Chineke na-apụghị ezigbo guzi ga-esi n'uwe ya n'ihi na ọ masịrị ihe niile. Obi m siri ike na Chineke emeworo m ya gazie. May the blessings of Chukwu okepere m ihe na-ebi with you all. May you be protected, may you be blessed now and forevermore. Ya gazie, udo dịrị unu.